Eleo arụ na-eme na Ikwoka Obimo Oshwana Ikwoka na chairman nsukka local gọọmenti agba anyị round ahịa nwa onye amaghị nwanne nye na ahịa daa biko nụ ndị ji abịa ọsọ enyemaka abịa aghọtaghị m udo n'unwe ebido na-esi ka akwa gbara azụba anyị niile for the old road. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ otu ihe onyonyo nke maliterela fegharịwa kamgbe izuụka gara aga, bụ ihe onyonyo si n'obodo Ikwoka n'Obimo nke nọ n'ime okpuru ọchịchị Nsụka na steeti Enugu wee pụta, bụ ihe onyonyo na-egosi mmadụ ole na ole ndị ya bụ obodo Ikwoka ebe ha nọ na-ebe arịrị wee na-eti si na aka na-achị ya bụ ikpe okpuru ọchịchị Nsụka bụ injinia Jude Chinedu Asogwa emeela ha arụ na ọ bịala ịnapụ ha ala ha n'ike. Ma ya bụ ihe onyonyo gbasakwara n'ahịa ahụ nke aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mbah gara na Nsụka izu ole na ole wee gaa tọọ ntọala ya, bụ ahịa ọhụrụ nke akpọrọ Nsụka International Market. Ma dịka onye mere ya bụ ihe onyonyo si wee na-akọ, ọ sị na mgbe Peter Mbah bịara ịtọ ntọala ya bụ ahịa na ebe Peter Mbah bịara tere aka site n'ebe ahụ ha nọ wee mee ya bụ ihe onyonyo, o wee na-akọwa na ebe a tọrọ aka na a ga-arụ ya bụ ahịa eruteghị ebe ahụ, wee sị na ya bụ aka na-achị ime okpuru ọchịchị Nsụka na ndị otu ya achọla ka ha bịa wee napụ ndị obodo ha ala niile ha nwere. Ma mgbe m hụchara ya bụ ihe onyonyo, agbara m mbọ wee chọta akara ekwentị ya bụ aka na-achị ime okpuru ọchịchị Nsụka bụ injinia Jude Asogwa, wee sị ya lekwa ihe gbasara ala a na-ekwu okwu ya n'obodo Ikwoka, kedu ihe ị nwere ikwu na ya, ka anyị nụrụ n'olu nke gị. Ma ọ zachiekwara m ya bụ ozi nke nzigara ya, wee gwakwana anyị obere okwu nke o dere, wee zitekwara anyị ihe onyonyo ọzọ nke pụtara mgbe ndị a mecharala ihe onyonyo nke mbụ a. Mana na-etufughị oge, ka anyị buru ụzọ nye anya n'ihe onyonyo nke mbụ ahụ, bụ ebe ha bụ ndị obodo Ikwoka nọ wee tie mkpu wee si na a na-anazi ha ala ha n'ike. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Eleo arụ na-eme na Ikwoka Obimo Oshwana Ikwoka na chairman nsukka local gọọmenti agba anyị round ahịa nwa onye amaghị nwanne nye na ahịa daa biko nụ ndị ji abịa ọsọ enyemaka abịa aghọtaghị m udo n'unwe ebido na-esi ka akwa gbara azụba anyị niile for the old road eji eje Vezan. O nwere mgbe alụghara ebe a ụzọ mmadụ akpụ mmadụ ihe niile menye nwere na Ikwoka agwụ. This one is not stopping anywhere. Biko, may we advise the chairman of Nsukka local government to retrieve his steps. We voted him there to protect our rights and not infringe on our rights. Arụ emenu lee na enya n'onweghị mgbe ọ na-akwụsị. Ọ bụ MC the boy Chusu ka na-eti mkpu. Unu asịla na ọ gbasaghị unu na-enweghị ala ebe a. Ihe a bụ ala Ikwoka Ezema na ala Obimo. Were na ọsọ were na ije. Onye ọbụla mmadụ ma ọ ya nọnye kasị agbalite. Ọgụma ọ gụrụ agụ na-efukpo me ha niile dịbe anyị. Nwa be ụlọ ime ya richara bụ ihe a. Na ha sịrị na ha ga-enwe niile. Gọvanọ bịara bịa Commission International Market. Mgbe anyị hụrụ ọrụrụ aka bụ between Ikwoka and Agbal. Na ọ bụ gị batagida n'okpuru be mmadụ. Lechi ihe ime ya rere nwambe na-asị na ha ga-enwe niile. Onwe emeghị mgbe ha ọrụ. Unu hụrụ ihe na-eme o. This is not less than 50 hectares of land. Chairman of Nsukka local government and his cohorts are grappling without consulting anybody, without the consent of anybody. We are not learned men to an extreme, but we are aware that before government takes any land, the consent of the owners should be sought for. Anyị amaghị udo n'ụlọ ụlọ mmadụ ka a na-akwari ihe bụ nwa mgbenye na-arụ ụlọ a. Chairman of Nsukka local government and his men are demolishing it. You can see by yourself
Just watch ihe na-eme n'ala Ikwoka. Arụ na-emenu. Arụ na-emenu. Ledu ụlọ nwa nọmbe ọ ga-akwa obere na akwarichere. Ọgwụmagwụ ihe a blọk imenye vara ụlọ. Na Ikwoka Obimo. Mgbe a na-arụ ụlọ mgbe a na-akọrọ ọrụ n'ubi n'ime be mmadụ. Ibe anyị na-ahụ na ihe na-eme. Na-ahụla gụmere ọchịchị nke a. Ọchịchị ala bụzi ihe a na-achị na ọ bụrụ ya maga ichido mmadụ. I think that the essence of constituting a government is for the public good. But this one is now against the public good. Ụmanụ ka ime ihe na-ebe ka n'ishi here and there. Na-arụ eme. Mgbe nwa abụghị m je enwe ụkwụ je eje ekpote. No karịrị. Elelelelelele. Which type of government is this? We are not even sure where they are stopping. We are not even sure where we are stopping. Our brothers from Obimo. No chọgidara anyị mgbe anyị ji agbalata. Na ihe emebie. Honorable Engineer Jude Asogwa. Anyị ga-edutere gị ka igbo anyị. Ọ ga-abụ ogbugbo anyị bụ ịbịara ka ịchụfe anyị. Lekwenu ụlọ imenyi. Lekwenu fence. Ọha ọbụla na-eru n'ala. Ihe emebie n'ala Ikwoka. Ihe emebie n'ala Ikwoka. The worst aspect of it is that onwego onye anyị na-emere agreement na abịa wa ala anyị. Onwego onye asịrị tiri akpụ n'ala gị were akpụ na gị were odu a. Nga kparụ blọk gị. Na-abịara ha n'ike. Ọ ga-abụ mọzụ ka eji achị ọchịchị. Ọ ga-abụ mọzụ. Biko na ndị kpo big. Ndị mara ekwu. Sị mara ka eji echi gata. Ndị jesi anyị je hụ chairman echi ile. By 8 to 9. Ka anyị jụma na anọ na ada aga. Obimo Town Union, where are you? The political heavyweights of Obimo. Anyị ga-ejiri ụjọ ka enye ike nye anyị ọkwa. O nweghị ihe anyị nwere n'ebe anyị. Ona ya tụle egwu. Onye ọbụla abịa n'ike na ebube. Ka anyị lụọ dị ọgụ. Na chairman si na mmadụ anọghị be anyị. Ezeri nke ndị agbalị, zeri nke ndị ọdọrọ. Evuru niile gbadata n'ala Ikwoka. N'ala Ikwoka mgbe a na-etikpo. Traktọ na-eje mgbede. Egwu na ka Jeko. It is unstoppable. It is unstoppable. Ọkụ ikirichala nke ahụ. Dịka nsi wee gwa unu na akpọtụrụ m ya bụ aka na-achị ime okpuru ọchịchị Nsụka mgbe m hụchara ihe onyonyo a. O wee zichietekwara m ozi bụ nke a ị na-ahụ n'iru ebe a. Wee gwa m sị m lekwa ihe onyonyo ọzọ otu onye ahụ meburu ihe onyonyo nke mbụ ahụ mechakwara wee mee mgbe ọ chọpụtara nke bụ eziokwu. N'etufughị oge ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke abụọ bụ ihe onyonyo ebe onye ahụ kwuburu okwu na ihe onyonyo nke mbụ ahụ nọzi wekwugharịa okwu ahụ o kwuru bụ ihe mere anyị ji wee na-eweta ihe onyonyo a ugbu a. Ka m pụtakwanụ. Dear ladies and gentlemen, it will interest you to know the correct situation on what is happening in Ikwoka, Obimo, concerning ala a na-akwa ewe between Ikwoka and Odor, which IMC their boy Chooks I raised alarm few days ago. It is more clearer now, ladies and gentlemen, to understand that some people from Ikwoka and some from Agban, from Odoro, went and signed memorandum of understanding with the housing. Before coming on board, the current chairman of Nsukka local government, Honorable Engineer Jude Asogwa, they signed memorandum of understanding without consulting the real owners of this land, Anakweba. Those people that signed the agreement or memorandum of understanding, they were given one portion ever. So, nyabe ha ehoro waiting, na ya mad that they signed such document. And currently, na in our water, that's not Nsukka local government chairman that he initiated the idea, Ibia Wera line. And he's not the one that started this. So, that he came in even to correct what they did. Nobody sorry has signed fully
na anyị nwere ike na ya ma mbizi ebe a sef because they signed 46 hectares of land which housing now a na-akwachazi everywhere. Anyị wee raise such alarm. But anyị hụrụ that alarm wee tie mkpu chee na ọ bụ Nsukka Local Government Chairman bụ onye bịara gị na grab line. But we have no, it is now more clearer. No bụ ndị be anyị be na-egbu anyị. There's some people they just sign agreement na yama. And we have mentioned such names of those signing this agreement time without number. And I know her since then to produce the document in who has signed, and nobody is willing to release the document. So I know the incumbent chairman of Nsukka Local Government, Honorable Jude Asogwa, by sending his aides, I think day before yesterday, he be a mark which are labor. He promised I know Bronda sign even that memorandum of understanding, but read the benefit of compensation I get member. No, but I even know where I labor. But the compensation we go to. And yesterday, they started writing names of people. Emebiri hehe, ndo barnal ha, ndo goral, ndo nweral, erelegin kehe. God is sure no yobla the duly compensated. So I'm announcing to the general public, nobody is on a goral between Ikwoka and Odor. Ke inwike gbadata ke de hage is either na ibiakutere mụnwa bụ Eze Clement Chukwuma na ọbụna ibiakutere Honorable Gona Ogbanya bụkwa onsone ndị nwere ala ebe a ke ehage bata inwe ike nye gị compensation ihe gị na ọ bụghị ndị ọzọ enweghị ala ebe a je sign memorandum of understanding. Let us suffer the pains na ewere ala anyị mana ọ bụrụkwa for them ịbịa wekwere ihe compensation ruru onye nwe ala because ala dị ebe a bụ individual lands and not communal land. So now we can correct all the first alarm trending on Facebook and WhatsApp that na ihe mere ebe a shanye n'eka ndị be anyị jere secretly and sign memorandum of understanding with housing without knowing actually what they were signing, or they signed it maybe with the intention to punish others. So now behind make I go the general public that ihe na adike cool down ko kweshiri na ndị nwere ala ebe a bụ ndị ga compensate and not those people that ganged up. Na ọ bụ na ala gị dị ebe a bịa any moment from now ideme ha gị na this is a very good idea that has na ya ma nkwari anything until onye ọbụla arụchara ka ala nke nye gara eka, because we have a good chairman who don't want anybody to suffer double pains. One pain but na ewere ala gị and another pain but onye ọzọ release the compensation. Na the chairman sịrị onye ọbụla zuru his aides deme ha mesho nke gị and be prepared to be compensated. So once again, we commend you, the Honorable Chairman of Nsukka Local Government, Honorable Engineer Jude Asogwa, for this good step to ensure that no one will. Thank you. I remember my humble self, Honorable CC Mweze, MC the Boy Chooks. Okikirichala ya bụ ihe onyonyo. Ihe mere nji wee na-eweta ihe onyonyo abụ na ihe onyonyo nke mbụ ahụ akpagharịala nke ukwuu, ọtụtụ ndị mmadụ ahụla ya, mana nke abụọ a bụ ebe ya bụ nwa amadi nọziri wee kwugharịa okwu ahụ o kwuru na nke mbụ. Ọ bụghị mmadụ niile hụrụla ya, ọtụtụ ndị mmadụ ahụbeghị ya. O wee bụrụ ihe mere anyị ji wee na-eweta ihe onyonyo a maka na ya bụ ala ahụ a na-ekwu okwu ya ebe a chọrọ ịrụ ya bụ ahịa. O nwere ụfọdụ obodo o metụtara, nke bụ eziokwu bụ na o nweghị mmepe ọbụla ga-abịa n'obodo na-abụghị n'ala mmadụ ka a ga-arụnye ya. O nweghị mmepe ọbụla a ga-eweta n'obodo ka a rụọ ya n'elu, ọ ka akwụkwọ n'ala mmadụ ka a ga-arụnye ya. Mana ihe kacha mkpa ebe a bụ dịka anyị si wee nụ n'ihe onyonyo nke anyị kiriri ikpeazụ na ya bụ akarachi ime okpuru ọchịchị Nsukka agwala ha bụ ndị obodo Ikwoka na ndị ọzọ niile ndị nwere ala ebe ya bụ ihe metụtara ka ha denye aha ha n'akwụkwọ ma weta ka o wee nwee ike dị mfe inye ha ihe iti aka n'obi ruru ha dịka a na-arụ ya bụ ahịa.
ma ana m echetakwa otu ihe onyonyo m kiriri ebe ya bụ aka na-achị ime okpuru ọchịchị Nsụka bụ injinia Jude Asogwa gara ịza ajụjụ ọnụ n'ụlọ ozi ndị Solid FM n'izuụka gara aga ka ọkwa n'izuụka abụọ gara aga, ebe ọ zara ajụjụ ole na ole na emume a na-eme na ya bụ ụlọ ozi Solid FM ka a kpọrọ Freedom Square. Ma o nwere ebe ọ nọ wee rụtụ aka sị na ahịa bụ international market a na-arụ na otu n'ime ihe ndị kwaliri ha ịrụ ya bụ ahịa bụ maka ọtụtụ ndị mmadụ ndị a napụrụ ụlọ ahịa ha na ahịa ogige Nsụka mgbe a kụriri ụfọdụ akụkụ ya bụ ahịa ogige Nsụka wee rụọ bọs taminal nke Akanachi steeti Enugu rụrụ na mpaghara dị iche iche nke steeti Enugu. O wee sị na ya bụ international market a na-ekwu okwu ya ga-anabata ọtụtụ ndị mmadụ ndị na-enweghịzi ụlọ ahịa, ndị ọka na-agụ agụụ ịka na-azụkwa ahịa na Nsụka. Ma dịka ya bụ ọrụ international market na-aga n'ihu, unu nụrụ na asị na ọ bụ 5,000 shop capacity, ma m ga na-agakwa n'iru wee na-ewetara unu ozi gbasara ya bụ ahịa ebidokwa rewe ụlọ ahịa ebe ahụ bụ shops. Aka ga m eweta ya bụ ozi maka onye ọbụla ọ dị n'obi, onye ọbụla ọ dị mkpa ịzụrụ shop na ya bụ ahịa ọhụrụ nke a na-arụ bụ Nsụka International Market. Ma gị bụ onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na otu anyị si eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka amara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo nwụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya maara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.